Ụmụ Igbo ndị ọma jemona na-asụ unu abụọla nke taa. Asụ m ihe ọma mere onye ya mekwara ibe ya. O ji ngaji eri chetakwa ndị ji aka. Otu aka esi wetara unu ya kwa ụbọchị na Isimbido telivishọn bụ n'oge aṅụrị. O nwere onye ọzọ na-eweta ya na-abụghị Paul, nwa amadi Paul Ibe. Ụbọchị nke taa ọ ga-adịkwa ka o si adị. Anyị na-asị na ọ dị kpọkpọ mana taa aka anyị juru eju bara abara. N'agbanyeghị na o nwere ka ife si were dị, mana ụbọchị nke taa mụ na nwanne m nwaanyị unu mara ọfụma, Nwada Chichi Daniels. Unu mara onye akpa afọ ya, unu kwesịghị m ya na-ekwu okwu ya. A na ya n'ime studio anyị iweta unu ihe omume anyị oge aṅụrị n'Isimbido telivishọn. Biko ka afụke n'ihu ya. Chichi. Igbo ndị ọma, Paul. Ele ka emega n'ụbọchị taa. Nwoke ọma. Egwiri m ka egwu ilo. A na-eme ele ka ekesi anyanwụ nke taa. Ọ ntụgharị. Ala ya gburugburu. Ntụgharị. Ndị Igbo daalụ kwado. Igbo ndị ọma na-ege ntị, Igbo ndị ọma na-ekiri m. Ebe ọbụla unu nọ, ana m egbuchapụrụ unu ikwu na ibe, nwata m nwoke, onye ọbụla na-anụ olu m n'ụbọchị taa. Ana m esepụrụ unu na-ekele unu n'ụzọ pụrụ iche. Aka m bụ ezigbo nwada unu, aka m bụ ọmalịcha nwa unu, a na-akpọ Chichi Daniels. N'ụbọchị taa n'oge aṅụrị anyị na-ewetara unu isiokwu pụrụ iche, mana tupu anyị kwuo ihe gbasara maka ya, ka anyị ṅụrụgodo na mmiri biko. Na akpịrị na-akpọ m nkụ, amakwa m ọ na-akpọ gị. Gị bụ nwata, gị bụ oke, onye ọbụla na-ekiri anyị, asị m agakegakwala ihe onyonyo gị, kwuru chere n'ebe ị nọ na anyị ka na-abịa. Ka anyị ṅụrụgodo na mmiri, daalụkwanụ. Anyị alaghachitakwana ọzọ dịka anyị si gwa ụnụ. A gwara ụnụ ka ihe ṅụrụ mmiri na anyị ga-abatakwa. Ụbọchị taa na anyị nwere isiokwu dị mkpa. Mmadụ oge aṅụrị oge anyị ekwu gbasara egwuregwu, ihe na-gbasara ma ihe gbasara ntụrụndụ n'ụdị dị iche iche ọbụla, ma ndị na-eme ihe nkiri, ma ndị na-agụ egwu, ma ndị na-eme ahịa ọchị, ma ụdị dị iche iche ọbụla n'oge aṅụrị ka anyị na-akpọ maka ya. Mana ụbọchị nke taa isiokwu anyị ji were bịa gbasara ihe a kpọrọ ndị bekee na-akpọ endorsement deal, nke ọ na-atụgharị ya n'Igbo na o yiri ka ọ bụ ihu eji ere ahịa, maka na ọ bụ ndị abụ nọ na-abụ etinye ha, ewere ihu ha tinye n'ahịa ahụ a chọrọ ire, ndị mmadụ abara na-abịa. Ọ na-agazirịrị were akwa sonyekwa ebe ọ nọ, ndị mmadụ chọrọ ya bịa. Mana ihe a ma na-egosi na ọ dị ka ọtụtụ ndị ọ na-anara ndị ọzọ ọrụ ha. Ka m jụkwana gị o, ama m na o nwere ndị ọ na-agara aka ọfụma. Ilete ndị na-agụ egwu, lee ndị na-eme mmadụ ihe ọchị, lee ndị na-eyite uwe, ọ dị ka ọ na-aka na-agara ha aka kara ndị na-eme ihe nkiri. Elee ihe iche na ọka ya? Ya bụ ebe ha ka okwu na wedere, maka na ile anya n'ụzọ ileru anya ọfụma, ekwu okwu gbasara entertainment, ndị na-eme mmadụ obi aṅụrị ụtọ, ọ dịkwa ka o bidoro na ndị na-eme ihe nkiri. Kwe na-aghọta eziokwu ka ya mere o ji wee ịmana mụnwa na onwe m agarịgo m ọtụtụ ebe. Ụfọdụ ndị na-eme ihe nkiri na-akọwata na ndị na-agụ egwu, ma ndị na-eme ihe nkiri, ma ndị na-eme mkpọsa ihe oyiyi, na ha na-agụ ha ọrụ ha. Ghọta onwezi onye na-enweta ezi ọrụ ire ahịa, ndị a na-etinye ihu ha n'ahịa arụpụtara ma ngwa ọrụ ọbụla a na-ere ere, nwere nke na-etizi ihu ha. Ndị na-ere egwu, ndị na-akpọ egwu, ndị na-eti egwu dị iche iche na-amara afọ ha, anara ha ebere gị nọ na mma akpọkwa afọ ịnọgide ana na Don Jazzy banks another 50 million endorsement deal. Iti isi ebe a ịnọ na Rugged Man 20 million naira deal. O teela ka nụsara na mebiri asụ na Rasunua maọbụ Chioma Chukwuka maọbụ ndị na-eme nke pụtara n'ihe na ọfụma nụnụ, ndị ama ama, ndị oyibo kpọrọ na celebrities ama na ọfụma na ndị actors eji aha ha, ndị kwụrụ chem. Mana ihe eji oge na-adịghị anya, oge gara aga, na ihe eji azụ ụmụazị bụ ihe nkiri a na-eme na telivishọn. Na ọ bụ ịbịa ihe dịka iwere ihe dịka ihe emume
ihe nkiri a tinye n'ụlọ ma nke obodo anyị ịfụ na o nwere ihe dị iche iche ọ na-akụziri ụmụazị ma ndị nne ma ndị nna ma ụmụazị ha wee tinye ya otu a ị na-afụ ka a na-ekiri onye ọbụla na-asị ihe akwana ihe na-eme eme ọkwana ihe na-eme eme ịfụ onye nke kpọrọ onye nke asị onye nke bụrụ onye nke o ruzie mgbe ha dị mkpa ka e were ha wee rụọ ọrụ iji were ọrụ ọ ga-awụ ma ọ bụ ire ahịa resịsị ezinụlọ ndị a na-ekiri ha agbakọtazie ha azụ achọbazie ndị na-eti egwu achọbazie ndị na-eme ihe ọchị comedians achọbazie ndị na-fashion ndị na-ere akwa ndị na-akpasa akwa a na-eyi eyi ndị na-eyite uwe imelizi ọdịsị ka ndị bidoro ihe a na ndị mmadụ ọ dị ka nga mmadụ rụchara ụlọ isi onye a na-ebikwaziri n'ụlọ ọ rụrụ onye ọzọ bịa bichie n'ụlọ ọ bụrụ gị wa obi ọ ga-adị gị mma maka na ọ dị ka nga ịkwazi aka ala tiere ọkụkọ akị ihe nke akwa biko ihe dị ka ụbọchị atọ gara aga ejiri m na Surulere wee na ofu onye n'ime ndị na-eme ihe nkiri a maara afa ya wee bịakwute m na-asị ọ gwara m maka ọfụ m ka anyị kwuo okwu gbasara ha na kedu ihe mere o ji abụ mgbe ọbụla a chọrọ ime ya onye chọrọ rụpụtara ngwaahịa ọ chọrọ ire ere ma onye chọrọ ịkpọsa ngwaahịa ma onye nwere ihe ọ chọrọ ikwu maka ya ọ chọrọ ịkpọsa ọha na eze ka ha bịa zụrụ ya ahịa o were ihu ndị na-eti egwu were ihu ndị na-eme ihe ọchị tie n'ihu ya ka ndị mmadụ nwee ike zụọ ya hapụzie ndị hapụ ndị mere ka amata ihe a na-akpọ egwuregwu na onyonyo bụ ndị na-eme fim n'ụzọ nke gị ka m jụkwa iwekwa n'iwe ọ dị gị ka ndị a na-eme ihe ntọọchị na ndị na-eme ihe ntọọchị a na-akpọ comedians na ndị nke na-eme agụnegwu a na-akpọ musicians n'okwu oyibo ọ dị gị ka ha na-agba mbọ karịsịa ndị na-eme ihe nkiri o nwere ụdị mbọ pụrụ iche ha na-agba eji enweta ụdị ihe ime ihe a na-apụta ihe ike bụ eziokwu bụ na onye ọbụla na-agba mbọ mba o nwere otu ha si agba mbọ pụrụ iche ịma na o nwere ndị nwere ogologo ụkwụ a ga-asị gị nwekwara kone ị nwere ogologo gaa n'ije dị na ya okwu dị na ya emebi aka azụ ma ụmụ ihe ndị ọ dịghị ka ihe ndị chekwa ka m gwa gị ịbịakwa na nke anwa ndị kachakwara aga ije bụkwa ndị na-eme ihe nkiri fim ịghọtara maka na enwere ile anya a na-ebido ịjụ ndị ka na-ebido nwere ihe a na-akpọ nhọrọ maka ndị chọrọ ime ihe nkiri audition ife ụdị enwe ndị na-akpọ chọọchị ụkwụ aga Aba a na-esi ihe dị ka ebe a jewe ha ka Ogun steeti ị ga-aga mee audition ka mara ma ga-ahọrọ ha ka ahụ ihu na ya na ha na-agba mbọ gbasite ya ike ka ị na-akụzi ya ka a na-ajụ n'agbanyeghị mbọ niile ndị a niile na-agba kedu ihe mere na oruzie ma ha ga-eru uru ndị ọzọ ịma na ihe mekwu n'ụwa na ihe gbasara egwuregwu youth na ndị na-eto eto ka ọ gbasara ọfụma maka na ndị na-eto eto ihe ọbụla gbasara ihe egwuregwu ndị na-eto eto ka ị ga-ebu n'obi ka a na-ebukwa n'obi were na-eme ihe a na-eme abịa na ihe gbasara egwu na ndị na-eto eto na-aka etinye uche na ya gbasara egwu na ọ bụrụ na ndị okenye ghọta ya mere o ji abụ onye chọkwa ire ahịa ya ihe nchọpụtara onye chọkwa nye nwe ahịa ọ chọrọ ịkpọsara ndị ahụ o jiri ihu ndị na-eti egwu ịma na o nwere ihu na-ebute ego nwee ihu na-ebute akpọta ndị mmadụ oku chichi ka ị na-akọwazi na ndị na-eme ihe nkiri ihu ha na-erezi ahịa ka nwekwa asịkwa ha na ha anaghị ihu ha anaghị agba ahịa ọ na-agbakwa ahịa mana ịma na a na-eji ego achụnta ego o nwere ndị na-awụ ha ga-agalite ya ọbụ ije tinye ego nke ha mana ihe nke dị n'iru ụka mana ihe aka ga-enweta karịrị nke ha na-enwe ha ga-etinyere etinye ụfọdụ na-ịchụnta ego ụfọdụ na-etinye ihe ego iji chụ mana ilewe ndị na-eme ihe nkiri na ihe onyonyo a ga-asị oke n'ọnọdụ amara na n'ihu m amara na onye mbụ etu m ga-esi aga ịkwụ m ụgwọ ime nke a ọ bụ ihe ndị na-akpatacha ya nke bụ eziokwu a na-eji ego achụ ego dịka isi eziokwu this endorsement this ihu eji ere ahịa a na-ekwu okwu ya na o nwere ndị na-eti ego ha na ịhụ na ha nwetara ya bụ ọlụ nwekwanụ ndị ụwa na ndị nwe ahịa anwa na-achọ ha jebe wee nye ha ya bụ ọrụ mana nke bụ eziokwu ụwa na
ị na-achọ ịkọwara m na gụwa ama m na ị nwere ezinụlọ isi pụta na mgbe ị pere mpe hapụkwa na abịa dịze ka ndị ọcha bịa na-emegharị anyị anya dịze ka uche ya na-apụzi na ihe anyị nwere mgbe ị na-eto eto na-eji ihe nkiri nke obodo anyị were zụọ ọrụ enwe ọtụtụ ihe nkiri ọ na-awa akpọwa afọ ha kịta akpọwa afọ ha kịta mgbe ụfọdụ na-asị echetara m mgbe Test by Moonlight naanị egwu ị ga n'ebe ọbụla ị nọ n'ụka ị nọ mgbe ọbụla ị nọ onye ọbụla gbara na-anata kwa ndị ugwu na-emede ihe ị na-ekwu okwu Test by ma mgbe Masquerade ndị otu Zebrodaya ma ke ma afọ nke anwụrụ anwụ enwe nke na-ekwu ka onye karaba nụnụ ọnwụgonụ Gringori akabọgụ ancha ihe ụcha ndị bidoro ya bụ ime ihe nkiri mere ndị mmadụ ji onwe mmasị na-ekiri ihe nkiri kasị ka ọ ga-esi ha bịazie ịmana ihe gbasara ire ahịa na-akwụta ụgwọ nke ukwuu 50 million naira ọ na-ada onye nka 50 million naira onye nka 20 million naira ọ na-adịzi ka ebe a na-awụ mmiri mana ọ na-azị ka ego a na-ateta ya ateta kasị ewu na ndị tara afụfụ a ndị tara afụfụ were rụọ ya bụ ọrụ weta ya na otu a ga-awụ onye ọbụla ga-amara ihe ọwụ ihe gbasara egwuregwu ekwesị iji were kene ha saa ụnụ agbalị ya maka ihe ụnụ na-eme obi ụtọ na nwaanyị ewerezie ya nye ndị ka bidoro ndụ ọbụziọkwụ na egwu otele egwu bidoro mana ị ga-eji wee tụnyere ihe nkiri maka ọtụtụ ndị anaghị akpa egwu na eweta egwu eweta ihe nkiri n'ụlọ onye ọbụla nọrọ mara agacha ọrụ bata ndị mmadụ anọrọ nwoke na nwaanyị na ụmụazị anọrọ a na-ekiri ya onwe ihe nwoke na-eme na-adịghị mma efọ ka nwoke ga-esi na-agbabiri nwaanyị anya ịghọtara ọ mara ma ọ na ha ihe a na-ekwu ọ bụrụ nwaanyị onwe ya nwaanyị amago ihe nwoke na-eme na-adịghị mma n'ụlọ akwụkwọ na nwoke esi mee ihe ọ dị ka otu a mere onye amara aha ya Mama G Patient Ọzọkwọ mana a mara dịka onye na-eme ihe obi ọjọọ onye na-emebu mmadụ na ihe nkiri ya mụrụ ndị ọ bụ na nwe onye na-emebu mmadụ ibe ya ọ bịa nwoke nwaanyị si nwoke na nwaanyị si wee nọrọ na-ekiri nwaanyị ahụ ị ga-efu ka nwoke esi ele nwaanyị anya ọkwanụ ka nwunye masị ma ọkwanụ ọ dịkwanụ ka nwaanyị ga na-enwe obi nkụja na ọdịkwanụ ka na-afụ ka o si eme ụfọdụ ihe ndị awụ ụfọdụ ha ihe onyonyo ha na-eme ịmana o nwere ụfọdụ aha na-awụ ọbịa opina nke m owo bịara mee nke ya na Ọsọfịa nke ahụ epi ọ bụrụ Ọsọfịa Mama G bịa mekwa nke ya Mama G abụghịkwa aha ọkwa Patient Ọzọkwọ aha ọ zara na ihe onyonyo abịa tapara nke ahụ abụrụ aha Patient Ọzọkwọ makwa na ihe a mechara na-eso ịma n'ihe ịma na o nwere ụdị omume ọ na-adịkarị na-eme na ihe onyonyo na-awọ ga-awọ tigbuo zọgbuo nne di ga-eme nke a ịgwọ ọgwụ na ụmụ ihe ndị a ịbịala ịmụ ihe ndị ahụ a na-eme n'ihe onyonyo ndị na-emekwa ihe ya eji elepụta ihu a bịa n'anya na ụdị onye ihe abụrụ ihe onyonyo ka anyị chọrọ ime ihe abụ ahịa anyị ka anyị chọrọ ire o nwere otu ụdị akparamagwa ị ga-eme na ka ire ahịa ahụ o nwere ike bụrụ na egwu ka ị ga-aga ya ịgọrọ ha egwu iji rere ha ahịa chere ọ bụrụ maka otu onye si eme na ihe nkiri ka eji ekwu ya bụ mba nwunye ya ihe m na-amara gị atọ bụ ihe eji anaghị ya eyuzukarị ha o nwere otu ihe o nwere bifo ị na-eme ihe ị ga-ahapụtachisi ngwa kelewe ihe m ga-etinye na ihe a kelekwanụ ihe m ga-enweta kelewe isi nne ego m iche kelekwanụ uru na ọmụma nọ na ya ịbịala anya eji onwe gị ese ndị na-eme ihe entertainment kakwa nkụ bete ị ga-ajụ elee ụdị onye m ga-etinye ihe ga-awụ ọ ga-aga ahịa ọ bụ ya na-ekwu okwu maka na ile anya ihe eji enwekwa ihe a na-akpọ fan na ndị nkwado ndị ọfụrụ ihe ị na-eme n'anya na-akwado gị nwere ọ dịka otu ị nọ na ka nhụta gị azụ onye na-eme ihe nkiri nwee mmasị ebe ị nọ mgbe ọbụla mfụkwa ebe ọbụla mfụkwa na ihe oge ya chichi onye ma nke o mere na nke a na-eso onye a ọhịa bụkwa maka na otu a nna ya ukwu a Mr. Ibu nọ John Okafọ ọ na-eme ndị mmadụ ihe ọchị ama m na o nwere endorsement ọ nọ n'ime mana ọ na-awụ ọkwa ebe m chọrọ ịrọtọrọ ya ka na-awa ọgwụkwa na ha anaghị eme ụfọdụ ha na-emebe ọ naghịzi ada ụda
ka nke ndị na-agụ egwu maọbụ ndị na-eme ihe eme anyị obi ụtọ na ebe nsogbu na kedu ihe mere o ji ọ naghị ada ụda ama m maka ilekwe nke m owu o nwere nke o mere maka ndị na-anya bicycle ọkada or something ọgbatumtum ile ọtụtụ n'ime ha nwere ndị ka ha emegasị kama na ihe isiokwu na ọ naghị ada ụda ka nke ndị ọzọ ihe kpataranụ ndị na-eme ihe onyonyo na-eji ha anaghị enwetazi ihu eji ere ahịa ma ndị ke na-eme ihe ndị ke na-agụ egwu ma ndị na-eme ihe ntọọchị ha anaghị ha ebukọrọla ihe niile wụ ọ ya ka anyị ka na-akpa n'ụbọchị taa anyị nọ nga na-adụkọsị isi anyị ga-ama onye na onye nke ga-emeta akwa taa ihe a kwesịrị ịma na iwe m bụkwanụ na ihe gbasara ihe nkiri na ọ na-amasị m n'ụzọ dị ukwuu mgbe ọbụla ha bidoro kọwa arịrị ọ na-ewute m maka ị nọ n'ime ọ ya mere abịa na ihe ngosi abịa na mgbe ọbụla na-eme omume m ihe ọbụla na-eme ọ na-akacha m na ndị na-eme ihe nkiri maka mmafụ ndị a tagoro mmafụ ndị a tagoro eri mgbe afọ ole gara aga a ga-asịkwa gị onwe onye na-anaghị ata afụfụ ọ dịkwa ka ndị na-emete ihe iyite uwe o nwere mbọ ihe gwara ihe a ga-akpọ nwe oku ị ga-aga ihe niile dị iche iche ụfọdụ ga-aga obodo ọdọ ị ga-mee auditioning ọ nwekwa ndị ga-anọ n'ụlọ ọlụ ahụ abịara ha nwee ndị ga-awụ ị na-aga ije ụfọdụ ọlụ ndị na-abịara m ụgwọ mpụ ha iru nwee ndị ga-anọ a na-akpọ ha scout ha pụọ hụ onye wụ na itozuru nnọọ nwezuo ihe niile ha chọrọ na ihe iji ebupụta ngwaahịa ha akpọtụrụ gị oge bịakwute gị ihe ndị ahụ na-awụcha ndaba ọ nwere ike dabanyere ndị na-akụ egwu nwere ike dabanyere ndị na-eme ihe ntọọchị nwere ike dabanyere ndị na-eyite uwe ha niile akwa ha niile akpọrọ ha entertainment otu ọrụ ahụ chichi ịmara elewe anya ọfụma ndị a niile ha na-enwetakwa n'ọrụ a ka ndị na-atụ egwu ma ndị na-eme ihe ntọọchị ma bụ na chekwa onye na-anapụ nri n'ọnụ na-asụkwa na m so onye zụrụ n'ọrụ biko ndị na-eti egwu aka ma ihe m na-ekwu wee mere nwata ka emere ibe obi ji adị ya mma aka mma na osu imi osu anya mana dịka ọ na-esu imi na-esu anya enwe ndị kwesịrị ịbụ ndị isi kwe na-aghọta maka na otu anọ na ọ bụ eziokwu na ịbịa na ele anya n'obodo anyị na ọ dịzị ka ndị na-eto eto na-eleghara ihe ndị na-eme ihe nkiri anya ọchịchị nọ ndị okenye n'aka na ihe asịkwana ka eme gị a na-eleghara ihe ndị na-eme ihe nkiri anya n'ọzọ egwu mana nwere mbụ n'egwu ogbe obodo oyibo ka a na-akpọ mgbe aha na-anaghị ije ma ebe a na klọb ebe a na-etoro ndụ na-anụ ka a na-akpọ ma ndị shampoo 50 cent arikali ọdụ ndị mgbe aha mana kịta na eweta ego ndị be anyị na-eti egwu abịago were ọnọdụ aka nkụ ọtụtụ ụmụ okorobịa ọtụtụ ụmụ agbọghọbịa na-adapụta ugbu a ọ dịzị ka amaghịzi m ka ha zi ome mana ọ dịkwa ka ha na-arụsi ọrụ ike dịka isi ekwu mgbe ahụ na ọkwa mbọ ha na-agba kpatara ihe niile ọ dịghị ire ọ dịghị ire ka nke ndị na-eme ihe nkiri nke ndị na-eme ihe nkiri iwu nke ha siri ike anụ ma ibighị folo no protocols onye nke anyị ga-emekwa nke ị ga-ahụkwa nke anyị ga-eme nke a mgbe ị lere ihe ndị ahụ anyị ihe ndị ahụ ga-ebu gị oge mgbe anyị lere bifo ị kpọtụrụ onye a ọ ga-ewe ị ga-ahụkwa maneja ị ga-ahụkwa PR ị ga-ahụkwa nke a ị bịa kpọtụ jos kpọọ ndị a na-ekwentị si lekwa ụtụtụ daa otu o si ede ọ nwekwara ike ọwụ omenaga abụọ ga-ekwukwa n'onwe o nwere ike wụrụ maneja m mana ọ dị ka a na-elezi anya n'ego ndị na-enye ha ọrụ a dị ka a na-ahụta ha a na-ele onye nwere ego ka a na-enye ọrụ ihe m ji esi gị a na-eji ego achụ ego n'obodo anyị ugbu a mgbe ị kpọrọ entertainment ịkpọ ihe ọbụla na-enye mmadụ obi aṅụrị entertainment a ọ bụ ego ka eji achụ ego then nke ọzọ bụ ịmakwa onye ma onye ịmara akara ya na-aga ama m onye nke a wụ maneja ama m onye nke a director ọ ya nwekwa group of company nke ọ ya nwekwa nke ụbọchị a na-aga mgbe ị masị ndị a niile ihe agbara gị mfe ha nyezie gị ọrụ a na-apazi gị dịka akwa eke ebe ọbụla ị nọ a na-awụnyere gị ugwu na-awụnyere gị ọnụ mpịata nja ebe ọbụla mana ọ kwere ndị ga-anọ
a na-agba mbọ ihe ọsọkwara gị ma na-agba mbọ na-agbasi ike nwa ndị ka ewuchi ọjọọ o nwere nwanne m nwoke ga-asị gị ifat nke a dịka ime obodo ka o si eme gị nke a na nke a karịa na asị ihe karịa tọọ ya aka nke a dịka eburu gị amụma n'ụlọ nke a dịka ayọrọ gị godo n'ụlọ ụlọ anyị gbana ihe ọsọkwara gị gbana ya o nwere ike ndị near success syndrome abịaru oru ha anaghị ọ dịghị nka ị nwetasịa n'ihe niile ị ga na-agakwa ije na-aga okwu ihe gbasara maka ihe a mana o ruo n'ikpeazụ ewerezie onye na-amaghị onye na-amadị ha anya ihe ọbụla tinyezie tumoro ịhụ na onye ọ ihe ya na-erezi ahịa ncha ọ ya na-emezi ihe eremahịa ncha nna endorsement a na-ekwu okwu ya ije nọ na ya bụ ihe taa o nwere nke ha nyere m agara m one show ga-emesịa nke m mere anọzi m ndị maikoli ndị mere ha na-alụkọ ọlụ onye nke na-asị m kọmpani a na nọmba gị ha na-eme msa ha ma otu ha ga-esi enweta ma ọ ma ha chi nweta m ha mesịa gbasịa mbọ mesịa ihe niile akpọọ ha m n'ekwentị sị m na ihe adịzi ka nga na-agba visa eji aga obodo oyibo inwetakwa akara igwe ma na ihe ndị a mena ha kwụsịa ahado gaa na ọfịs ha kparịa nwanne m bịa nọrọkwa na anaghị n'ofu ebe ekiri mmanwụ na ọrụ ihe a ha anọ m n'ụlọ ma ọ bịara m bụ ihe ndị ọdọ inweta ndị mena ha na-alụ ọrụ gara gasịrị ije eme ịgba mbọ niile dị iche iche ma ruo ha aka ụfọdụ na-awụ Chineke na-ejizi aka ya kwadoro gị sị gị ngwa nke a ụzọ nke a ka o mepere gị ụfọdụ na-awụkwa n'ije ka na ụfọdụ were ego tinye nke ha rụọ pịgasịa ụmụ ihe ọpịpị a ga-apị o ruo ha aka o nwere ihe m na-atụle ndị na-ekwu o nwere m na-atụle ihe dị ka gịnị ọkwasa ile anya ọ dịkwana ka eziokwu ọdịna biko maka na o nwere onye ga-achọ itinye ego ebe ọ na-agaghị enweta uru ọtụtụ n'ime ndị na-eti egwu nwere ndị na-eduzi ha ma ndị na-enyere ha aka ka enwere managers nwee ndị nọ ha n'isi ndị na-agwa ha ihe a ga-eme na ihe ha na-agaghị eme ya mere ile anya ọ dịkwana ka ọ dịka ndị anwa maneja ha na-eje na-ewetara ha ụmụ ihe dị iche iche ụmụ ọrụ a maka ndị na-eme ihe nkiri ọtụtụ n'ime ihe nwe ndị na-atụzi ha na-agwa ha ihe ha na-eme na nke ha na-eme ọ bụla wa ọga nke onwe ya ụfọdụ awụhụ naanị maneja ha o nwere ndị ewepụtara ndị a na-akpọ marketers awụ ndị ka ndị na-agbara gị ọsọ ahịa gara gị ije niile ree ahịa gị ma ị gaa n'ofu ebe ndị ahụ ga-ree ahịa gị ga-akọwatara onwe ebe enwere mmemme maọbụ ebe ha nụrụ na a na-enwe mmemme ha ga-eji aka ha gaa ebe ahụ kọwaa maka onye a mgbe ị na-anụ na ndị na-anụ ha aha gị anụ aha gị kpọọ gị fọ ihe nkiri ma ihe mmemme ha na-eme nwekwara ndị ọ ga-abụ na ị ga-anọ na amara na gị iwe onye a maara aha ya ọfụma amara na onye iwe ọfụma ị nọrọzie ebe ahụ akpọzie gị n'ekwentị o nwere ike ọ bụghị gị nwa ga-aza the call n'ekwentị ọ nweghị ga-aza directly ihe dịka PR gị ihe dịka maneja gị eseti aka nara kọl ahụ wee kọwaa bikos ọ mara na ihe ọbụla wụ ihe ị na-eme kwa ụbọchị otu isi ahado onye infat ọ ya ga-eji aka ha doro gị otu ị ga-esi eme ụbọchị ahụ ihe ọzọkwa m na-atụlekwa dịkwa ka ọ bụ ya bụ ihe na-akpata ihe abụọ bụ gịnị o nwere onye na-achọ itinye ego ebe ọ ga-enweta uru na ya maka na ị ga-achọ ịgwa m na mbịa kịta otu a amachọrọ m onye bụ o nwere onye mma na-ahazi gị o nwere onye mma na-agwa nke ị na-eme mburu ego big 50 million iwai 20 million iwai so bịa na-eme ahịa enwere ike maka na nwere achọ m ịkpọ mmadụ afa ego nwa na ọ bụzi afịa nke ọbụla ịkọrọ achọ m ịkpọ mmadụ afa na nwere onye m maara iji ụjọ eto okọrọ ọ nwere onye mba achọ m ngwanụ biko ka ghara ịchụ gị n'ọrụ ịmara ndụ maka ada mkpa biko na ọ nwere onye m maara enyere 20 million naira onye na-eme ihe nkiri ka ọ bịa mere ha ọ bịa kwadoro ha ya mere ha rere ha ahịa were ihe rere ha ahịa mechaa n'ikpeazụ orezi ahịa ahụ o rie 20 million naira omee nke weghachi ha ego ọ zụrụla n'ọrụ bedat ya bụ na ya na-achịkwa ọ dịzị ka ụfọdụ na-atụ egwu na oke onye anyekwara onye a na-eme ihe nkiri ya ọ bụ n'akara aka ya n'ụzọ ahụ ugbo n'akara aka ya bikos ndị ọzọ na-eṅo mmiri ndị ọzọ chọrọ ịkpọzi gị fọ ndị ihe ego karịrị nke e nyere gị ha bịa cheta na nke a na ideliva ihe e nyere onwe ha ọla ịlụrụ ha
na ụka gị agaghị ekwusi na ihe gbasara gị onye ga-aga ala ogwu nna a ga-eji nwa asị gị kama m ga-eje wee gaghị ewere ego m gaa mefuo n'aka onye dị otu ahụ kama ka a fechọọ ka a chọọ godo onye ọzọ ha werekwa anya ha na-achọ onye ọzọ ụmụ ihe ndị ahụ ihe na-egbu akara aka mmadụ ọ na-egbu ọrụ mmadụ ịma na ị gaghị eme ihe ahụ ewerela ego ịgwa ha na ị nweghị ohere ịgwa ha na ohere dị otu a na ịnweghị ya ịpịakọ onwe gị ọnụ ọfụma maka na onye ọbụla ị nọrọ na ihe ọbụla na-eme obi ụtọ entertainment ahịa onwe gị ka ị na-ere ị na-agbara onwe gị mbọ o nwere ike bụrụ mgbe ị na-aga n'ụzọ ahịa ahụ abịara gị bụrụ mgbe ị nọ n'ụlọ ahịa ahụ abịara gị ebe ọbụla ị nọ ọ bụrụgodị na ị nwere ihe ire ahịa ahụ a ga na-akpọtụrụ gị n'ụzọ niile dị iche iche asa ahịa ọma na-ere onwe ya kwado onwe gị ọfụma setiara onwe gị ụzọ sị gị otu a ụkpụrụ a ka ị chọrọ iso nwaala gị ya requirement gị otu a ka ị chọrọ isi dị akpọtụrụ gị ma n'ụtụtụ ma n'ehihie ma n'abalị gị mara na ị ga-eme gịnị ị ga-eme ihe ị chọrọ enwere alụ m na-achị ịtụrụ ndị niile eme ihe egwuregwu ma ihe obi ụtọ dịka ndụmọdụ ka ọjọọ alụ ka ị chọrọ imere mba ndị ha ndụmọdụ ọ ga-adị ka na anye mmadụ iwu ka o mee ihe ọ na-achọghị ime mba ndụmọdụ echekwa mgbere ya alụ ka ọ ka wụ alụ ka m na-atụ biko enwe alụ m chọrọ ịtụrụ unu ndị niile na-eme ihe nkiri ndị niile na-atị egwu ndị niile na-eme ngosi ihe ejije ihe a na-eyi eyi ma ndị na-eme ihe ịkpọ ihe na-atọ ndị na-eme ihe ịtọ ọchị ihe niile anwa biko nụ dododonu ọ ga-akacha mma na enwere iwu na-achịkọta unu niile ịmanata enwere Actors Guild of Nigeria chere ka m bịa n'ụlọ enwere Actors Guild of Nigeria enwere P-Man Performing Music Artists of Nigeria nke ahụ nke na-achịkwa ndị na-eti egwu enwere Association of Movie Producers nke ahụ nke ndị na-achịkọ nke ndị na-eme ihe nkiri nwee ndị DGN Directors Guild of Nigeria ọ kakwana ihe onyonyo nwekwa otu dị iche iche nọ na ihe nkiri anwa ị chọrọ ka e nwee Entertainment Union ka ọ ga-abụ na ọnwụ na o nwere onye chọrọ ịkpọrọ onye ogeji ha were ahịa ọ bịa ebe anwa sị biko nụ achọrọ m ofu onye m ga-eji ihe ha were mba asị ya biko na ele afọ Two Face na ọdụgo nke ya adịgo too much nke ya karịgo na o rere onye a were kana lee nwoke ma lee Chinedu ihu ya na-ere ahịa lee ka ma afọ Francis Duru otu a lee ka ọ bụrụ ofu ọbara ahịa ọma na-ere onwe a sị okporo ụzọ ma mma agaghị nga na abụ ịhụ ndị a ọnwụ ma imeteghị ihe ha chọrọ onwe ka ha bịa kpọghachi gị ọzọ ka ị bịa mee ihe eziokwu ụfọdụ ha na-ene ihe onyonyo a ụfọdụ ha na-ekirisi ọwụkwanụ naanị ime ihe onyonyo a na-ene agwa ị na-akpa dịka mmadụ otu isi ebi ndụ ndụ mmadụ ga-eṅomi bifo a na-akpọ gị role model ibi ndụ mmadụ ga-eṅomi ndị ọzọ na ndị na-etolite etolite ụmụ okorobịa ụmụ agbọghọbịa na ga na-eṅomi mana ihe niile abụchara maka agwa ụfọdụ ha bụ ngwa ahịa ụfọdụ ji ego achụnta ego ha otu ihe nọ kịta ọ bụrụ onye n'ime ndị niile na-eme nkiri ga-asị na ị maara ezigbo agwa ya ọfụma n'ebe ezi ọmụmụrụ ha ya mere ị ga-eji ekwu na ị gaghị ekwu maka na ha na-akpa ezigbo agwa mma kama ihe ga-ekwu na mgbe ajọ agwa ndị mmadụ chọrọ ndị ajọ agwa ị ga ngwanụ ka ele ngwanụ mmadụ dị ka Two Face a na-awụ na ya na ọtụwa nga ọtụwa onye nke ime onye nke abụrụ mbe na-ekwu ana m ihụrụ ebe m na ana m awụsa okwu ka ọ wụrụ ọgwụ ana m ọsịga ọmaghị onwe ya tụbaba ọsịga ọmaghị onwe ya nna hapụ okwu ka anyị karịa ihe anyị ji bịa n'ụbọchị taa akwa maka echi anyị nwere ndị na-asụchara anyị ụzọ hapụ okwu na anyị nwere ndị na-asụrụ anyị ọfịa hapụ okwu n'okwu bụ anyị girigiri n'ala a na-ekwu biko dododo na ụmụ Igbo nne ka ikwuru o gwere ka ọ dị biko tụbaba ewekwa n'iwe na ọ bụ ihe a na-ekwu ihe abụ ka eziokwu ka a na-agwụ ụmụ Igbo ihe a na-ekwu maka ya eji ya ama na-atụ a na-eji ya ama atụ n'ụzọ ziri ezi na-ejikwa na-akụziri ndị ọzọ ihe a na-ekwu maka ya bụ na
akpụọ isi sụkpọkọta afọ ọnụ kwen na-aghọta na chọkwa na idobe afọ ọnụ zi mba na ọkwa omume akpụọ isi sụkpụke na afọ ọnụ sụkpụke na dị afọ ọnụ ihe a na-ekwu bụ na ndị na-eme ihe nkiri na-anwakakwana ha na-anwaka kedu ife pụrụ na mgbe ọbụla enwere ihe ọbụla a ga-eji were kpata ego na ime ihe nkiri maọbụ ime ihe egwuregwu achebe ndị na-eti egwu ejebe ndị na-eme ihe ịta ọchị ejebe ndị na-eme ihe ejije uwe ọ dị mmanụ mana ndị butere ime ihe bụ ihe egwuregwu bụ ndị na-eme ihe nkiri ihe ngosi fim Paul o teela aka ha bidotara ebe afọ ka m gwakwa gị awụghị na anaghị akpọ ndị a onye a na-enwe nwere ihe ọ na-eme onye a na-ekwu nwere ihe ọ na-eme eziokwu ịmakwa ndị a na-akpọ ha kama na o nwere ụdị otu na ndị na-akụ egwu bụ na ha pụta ịma ha eburu kraụd nka ndị na-eme ihe onyonyo awụghị ebe niile ka ha na-apụta mana ndị a otu ha si ebi awụhụ na-anọ na TV gị ọ bụghị na ihe igosi ndị a na-awụ nke ha live ha na-aga event mmemme ọbụla ha na-aga nke ha na-ahụ onye ọbụla na ị ga-akwụ gbara tiketi gị ga-aga kirie ndị a mana ihe gbasara ihe onyonyo ụfọdụ na-awụ na-anụ mgbe ị ga-egosi isi ịdị slọt in ị ga-akirie ha ụfọdụ na-awụ mgbe ị nwere chansị gaa sinima ị ga-akirie ha mana ndị awụ ndị a na-ekiri ekiri na-aga na steji gaa ma sinima ogene ga kirie ndị a ụdị ndị ahụ wụ ha na-enwe fans ha ga na-enwe ndị na-eṅomi ha nwee ndị na-akwanyere ha ugwu ọ bụrụzi nke a ka ị chọrọ ndị na-etiri ha mkpu ọ bụrụ taa ka ị chọrọ eweta ịma na ọ dị ndị anwa a na-akwụ ụgwọ ihe dịka ndị bekee sị na seldomly kwamgbe ọ bụrụ ihe a na-eme mgbe ọbụla nọ agụrụ gụrụgụrụ ije kwụ ụgwọ were jee kirie nwa kedu ihe mere na ndị a budoro ya bụ ọrụ ime ihe nkiri anaghị enweta ya bụ ọrụ ire ahịa maka na ebe aka ego ka dịrọ mana ile anya ọ dịzie ka ọsọsọ ndị na-eti egwu ka nwere ego ọ dịzie ka ọsọsọ ndị na-eme ihe ịkpọ ọchị na nke nwere ego n'ụzọ nke gị o nwere otu echi chee na o nwere ihe ha na-eme ihe ha kwesịrị ime ha anaghị eme ndị na-eme ihe nkiri ka o nwere ụmụ ihe ị ga-asụ ngwa tụnyetụ ha azụsụ na ọ ma ị na-eme nke a ọ ga-aka mma ka e were na-akwalite ime ihe onyonyo ka a na-akwalitekwe ihu a eji ere ahịa ka a na-enweta ụdị ego a ndị ọzọ na-enwekwanụ ịma na nwanne m nwaanyị ịma na tupu anyị eje ezumike enwere ihe ikwuru mgba ikwuru gbasara na ndị ịma na tupu anyị eje ezumike ikwuru na enwere ndị na-eje eji ego achụnta ego ndị na-eje ego achụnta ego wee na-akọwara gị datụ na-akọwara na ihe niile abụghị maka ndị ji ego achụ ego ịghọtago kama na enwere ihe nọ na ihe ọrụ a na ọ bụrụ na ị na-eme ihe ndị mmadụ maara ama enwe ndị na-enwe mmasị na-ekiri gị kwa ụbọchị na ị kwesịrị ibilite ịpụọ jee chọta ihe ga-eme ka ndị mmadụ nwekwuo mmasị ebe ị nọ karịa ka ha nwere na mbụ ọkwa ị na-aghọta maka na eche m na ọ dị okwuru omume na mmadụ ga-ewere ego ya nye onye ga-akwụ ya ụgwọ ka o mere ya ihe ọ gwara m na-ekwuzi maka inye mmadụ ka o wetara ya bụ ọrụ ihe dịka ndị a na-akụ egwu ụfọdụ n'ime ha na-atụda obi ala gba mbọ niile wepụta ego mana a na-eme ha na nka ịhụrụ egwu anyị na-aga ịkụ ụfọdụ ha ga-akpọcha ma ndị ọcha ma ndị ga-aga were ndị ọkachamara n'ihe a na-eme tinye ka ha wụrụ ndị kameraman ha onye nke a na-etinye ezigbote ego tupu a na-eme ịma na itinyere uchutu ihe niile iji mepụta naanị otu mana ụfọdụ ndị na-eme ihe onyonyo ha na-eji mebi iwere otu ụbọchị si gị na nke apịachie na ma orere ahịa ore ha ahịa ihe mana ime na nketa ihe awụ ihe onyonyo ndị mmadụ ga-ekiri ya o nwere ike inwe good storyline mana your production ọ dịghị gbasaghị ihu ọfụma ọ dịghị mma ile anya a sị ọ dịghị mma ile anya
ele otu ị ga-echi chee na mmadụ m newe ihe onye a mara na onye na-enweghị ike ịgbanwu mbọ na nke onwe ya ma ọkwanụ gịnị bete ịma ihe ị chọrọ ị nwere idea mara na ihe na-bụ ihe m chọrọ mana ị chụpụtagide ihe ya chụrụ n'isi mara na ị ga-ewepụta ihe dị ezigbote mma anya ga-enere chichi mba ike na-ekwuzi na ọ dịzike na kọmọn anyị akọzi ndị na-emepụta ihe nkiri ọnụ maka na etu isi wekwu na ndị ọcha na-eme ọ na-ewe ha ọtụtụ oge tupu ewepụta ihe nkiri na nke ebe anyị na eje ha n'ofe ụbọchị achịkọta niile ọtụtụ kawa ya anaghị agbalị anọ m eme ihe nkiri anọ m n'ime kama na anyị na-ekwu ka onye ọbụla na-eme ihe a na-eṅomi tupu ị na-agba mbọ tupu ị na-eme ọnwa otu ị ga-esi rekwa n'ahịa onwe gị ree ahịa gị pakejie onwe gị si gị ngwa ahịa otu a ka ị chọrọ iji mgbe ị mere nice package mara na ha imede ịhado onwe gị ọfụma ndị ọzọ ga-ahụ gị na-akpọtụrụ gị onwe ụbọchị gara aga mmadụ na-ekwu kedu ihe a ga-eme ka a kwalite ya wee na-asị na abụrụkwanụ ụwakwana ike ụwa anyị ka o si n'aka na ya na anyị na-agbalịkwanụ o si n'isi mmiri anyị na-agbalịkwanụ mmiri si n'isi wee gbaruo wee na-agwa ha na ihe nna ya Chineke ọ na-arọchi ya ma na nrọ ka Chineke meere anyị ebere mere ya mana ịmana na mbụ ọ na-abụ ndị na-eto eto ekwe eme ihe egwuregwu na-adị ege egwu obodo oyibo Sean-Paul 50 Cent R. Kelly Rick Ross nkenwa mana kịta ifugo na egwu be anyị ewerego ọnọdụ a na-akpọ ma Wizkid Olamide nkenwa Two-Face tụmadị ndị Igbo anyị na-akwalite asụsụ Igbo site n'egwu ha na-akụ mmadụ dịka Flavor mmadụ dịka Chidinma mmadụ dịka ọwụmkpọrọ gawa ya na ndị otu ya Ofino ọsadebe ha kụziri wee nye ha ezigbote usoro na ụkpụrụ eji aga maazị ogbe na-akwa na-akpọzi ude gwa ya ọ ya bụ nsogbu anyị maka anyị ji ekwu ya na onye ọbụla nwere otu esi ere ahịa nke ile anya na ihe nkiri a na-eme kịta ndị ekwe eme ihe nkiri nkwarụ maka ndị na-eto eto onwezi onye na-ekwe ekiri ihe nkiri ndị obodo anyị na-eme na ọzọ ike ndị ọcha na-eme onwe na-azụ Chineke kedu mgbe ọ ga-abụ kedu mgbe afọ ọ ga-abụ na ndị a na-eto eto ga-asị oke anyị ajụgo egwu ndị obodo oyibo anyị na-egesi egwu ndị anyị ka ajụkwanụ ihe nkiri ndị obodo oyibo na-eme ka anyị kiribata ihe ndị be anyị na-eme onye aka asị na achọrọ m ịdị ka Rasunua achọrọ m ịdị ka Jim Ike achọrọ m ịdị ka Osita ihe ma Chinedi Ikedeze achọrọ m ịdị ka ndị na-eme ihe nkiri ama nwa n'obodo anyị emere nwata ka emere ibe obi na-adị ya mma akpọ isi akpụ afọ ọnụ ihe niile a na-eme n'ụwa bụ ka ọ dịrị onye ọbụla na mma ụmụ Igbo ndị ọma ji eme ọnụ ịmara ha ji ekwu okwu ihe gbasara ihe niile a na-ekwu okwu ma ihe a na-ere m ngwa ya na-arọpụta n'ọnwụ ndị ụmụ Igbo ka arọpụta ya ọkwa na ụmụ Igbo na-enye ihe niile a biko na ụmụ Igbo nyere na anyị aka nyere na ụmụ Igbo aka biko nụ ya mere otu aka anyị so na-ayọ ụnụ na-ekelekwa ụnụ na ịnọnyere anyị n'ụbọchị nke taa n'oge aṅụrị na Isimbido telivishọn ọ bụ otu aka anyị si ewetara ụnụ ya kwa ụbọchị ndewo nụ na ige anyị ntị biko nụ nwanne m nwaanyị Chichi enwe okele nwere inye ndị na-ege anyị ntị na ndị na-ekiri anyị Igbo ndị ọma unu ahụlanụ asụ ka akpara akpa isi ka eji ekwe ya anyị ekwele ka ọ ha anyị n'ọnụ ụfọfọ doziri mena gị onye na-ekiri anyị n'ụbọchị taa unu ahụla ka ọra anyị ka ga-abịa n'izu ọzọ anyị ka ga-nwekwa mkparịta dị oge aṅụrị na oge anyị na-eji enwekarị aṅụrị mana unu chọọ ị na-ere ahịa ị na-echi ọzọ ihe ọbụla ị na-eme biko kpọtụrụ na anyị ka Chineke mezie okwu gọzie unu niile ndị ọma ndị nọrọ anyị n'ụbọchị taa daalụkwanụ otu aka sị wetara ya kwa ụbọchị na Isimbido telivishọn biko nụ anyị na-asụ ụnụ ndị ewe nọ n'ịnọnyere anyị n'ụbọchị nke taa a na-elekwa anya ụnụ n'ụbọchị ọzọ ịnọnyere anyị dịka ụnụ so na ya ụbọchị taa ndị ewe ụnụ na-asụkwa ụnụ otu a ka anyị si eme ya na Isimbido aka m bụ ezi nwadị unu Chichi Daniels ọ ka bụ oge aṅụrị na Isimbido TV biko ndị be anyị ndị nọnyere anyị n'ụbọchị taa ka anyị nwere n'izu ọzọ ka Chineke mezie okwu gọzie unu niile ndị wepụtara oge ha iji kiri anyị daalụkwanụ.